Hello, wonderful people. I greet you all. Today we are doing matchmaker of a sister who is looking for husband, who is looking for lifetime partner. She based in Abuja. Please, who will be the lucky winner? Who will be the lucky man? Please watch out what will be rolling out. So you will see everything you need to know about her. If the thing is rolling, please pause it and screenshot it. Copy her number. When you copy her number, please call her or chat her. So tell her, please, I saw you in Ibuanyabia. Please, can we meet? Can you give me your number? And you will give her your number also. Then two of you will get to know each other and make an appointment to see each other in neutral ground. From there, if everything click, you will go to altar. Both of you will have happy marriage life. We pray that you will meet your lifetime partner. My people, watch out what she wrote. I desire a responsible man, romantic, hard-working, single man, either in Nigeria or diaspora. In short, to read through. What you will do is screenshot it and take your time to read it. And fear you got like ya. If you see this lady, you will like her. What you will do? Copy her number. Then chat her. Tell her that, please, I saw you in Ibuanyabia. Can we talk? Can we know each other more? Please, can you send me your picture? While she's sending you her picture, you will send her also. You talk and talk through. And if it's will of God, you will go to neutral ground to see each other. Because don't go to hotel, don't go to chalet, don't go to the person's house immediately. Una gana bo nyango ozugbo. Onye dị serious, nyapụta na neutral ground. Ọpụta na neutral ground. Unufu each other. When you see each other, if you love each other, you go ahead. But if you don't like her or you don't like him, please don't repeat that journey. Don't go second appointment. Please take precaution, because some people, they are good people. They will like you. They need partner. They need wife urgently. But some people they are fraudster. They are looking for who to divorce. So my people, this is golden opportunity. God told us to go to the world, marry, have children, fulfill the earth, be happy, do things together. So it's not good for a man to be alone. Honorable men, noble men, we are calling you. Please come here. Please tag your friends, share this video so that you will have many opportunities. Ndị be anyị share bania ka o nwee opportunity. Unu fia unu ga like ya. Ọ bụrụ na nwanne unu na-achọ di na nwaanyị, especially nwanne gị nwoke, ma ọnya, ọ ga-enye gị picture, ifu ya, ị ga like ya. Ifu ya ọ ya adịkwa ka eme pasha. Nwata makata mma ọ dị ka eme pasha. Ịghọtago? Unu jee na neutral ground, jee fu onwe unu like onwe unu kwuo okwu, unu jefu nne na nna unu. Mana ọ bụrụ na ị like ihe ifuru, unu agazi n'ọzọ, unu e-waste kwene time. Ndeewo no. Anyị like anya ime ngwa maka asị eme ngwa emeghara ọdachi. Ifuru anya like anya mee ngwa. Mana ọ bụrụ na ị like ya, unu agazi n'ọzọ. And matakwa na competition dị. So ịchọ ime ihe ọsọ, ịdị serious ime ihe ọsịsọ. Ifuru na onye ga-achọta ya ga-adị lucky, maka ọ bụ onye chọọ settle down. O nwere ụmụ nwaanyị achọrọ settle down, fa abịa na-waste gị time. So time adọrọ a na-waste. Nya bụ mee na ọsọ ọ ga-adị mma. Nya bụ unu n'ọsọ, unu ekwene ka anụ kpaa n'ọnya unu gbanara unu. Biko unu ekwene ka anụ kpachaa n'ọnya unu ka ọ gbanara unu. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetele unu oziọma. Keseenụ ka o nwee opportunity more. Daalụnụ, ka emesịa.